onye isi Mahadum Paul University Ọka bụ Venerable Prọfesọ Obiora Nwosu bụ onye nke gwara ụmụ akwụkwọ Mahadum ahụ ka agba mbọ hụ na ha dabere ma kwado nyabụ usoro ọzụzụ dị nṅomi bụ nke nyabụ Mahadum na-enye ka ha wee bụrụ ndị nke etinyere akụkụ dịka ndị nke ga-eso na ndị ndu nke ọgbara ọhụrụ a bụ ndị nke ga-eweta ezi mgbanwe tọrọ atọ. Venerable Nwosu bụ onye nke nyere ha ndụmọdụ ahụ na mmemme matriculation bụ nke emere nke 12 nakwazi nke 13 nyegara ndị nke a nabatara nyabụ ụlọ akwụkwọ ọhụrụ nakwazi nguzobe bụ nke eguzobere ngalaba theology na nyabụ Mahadum. Onye nta akụkọ anyị bụ Blessing Denix bụ onye nke ga-ewetara anyị akụkọ a n'uso. ka ọ na-agwa ụmụ akwụkwọ ndị agha nabatara okwu ka ọkammụta Nwosu kwuru na mahadum ahụ bụ nke na-ekwupụta maka ezi usoro eji akụzi ihe nakwa ndị nkụzi na ndụ ụmụ akwụkwọ na ịzụpụta ụmụ akwụkwọ bụ ịgba. Ọkammụta Nwosu kwuru na mahadum ahụ bụ ụlọ akwụkwọ ndị ụka nke ndị Anglican Communion bụ ndị kwudoro ya na afọ 13 gara aga na iji zụpụta ndị na-atụ egwu Chineke, mechie otu nzuzo, ịkpa ajọ agwa nakwa iyi akwa adịrọ mma, dụrụ ndị ụmụ akwụkwọ ka ha na-erube isi na iwu na-achị ụlọ akwụkwọ ahụ ma na-abịakwa akwụkwọ n'oge. Na nke ize ha tụọ egwu Chineke na Chineke ga-enye ha amara, ọ ga-anọnyekwara ha gụsie akwụkwọ ha ike, tinye uchu ma n'ime ka nne na nna ha ma ndị na-azụ ha ka o bido ha ụtọ na ha mere ọfụma na onwe ha onye butere ihe ihere wee nyere family ụlọ akwụkwọ Paul University ebe onye gbara mbọ ka Chineke na-agọzi mbọ ha. Ka ọ na-ekwukwu okwu ka onye Deputy Vice Chancellor Administration Provost College nke Postgraduate Study bụ ọkammụta Godwin Ọnụ kwuru na ịnabata ụmụ akwụkwọ bụ nke bara uru na ndụ ụmụ akwụkwọ iji kụziere fa iwu na-achị mahadum ahụ ma dụọ ụmụ akwụkwọ ọhụrụ ahụ ka ha gụsie akwụkwọ ha ike ma na-akpakwa ezi agwa ọma. Ụfọdụ ụmụ akwụkwọ ha nabatara ndị gwara ABS okwu gụnyere Wisdom Samuel, onye nke si ngalaba Mass Communication, nakwa Nwaada Anigboro Ogeneta kwuru na ọ bụ ihe obi aṅụrị ma kwe nkwa na ha ga-eme ọfụma na ụlọ akwụkwọ nke ha banyere. Inwe iyi nnabata site n'aka ụmụ akwụkwọ ahụ bụ ihe pụtara ihe na mmemme ahụ. Site n'Ọka, abụ m Blessing Dennis maka akụkọ ụwa ABS.